Welcome back to our teaching on edemede maka onwe m, composition about myself. In our last video, we were taught how to, outline some steps or formats. We created a format in which we are going to use to write this composition, and we mentioned aha, name, gender, age, description, otu onye ahụ dị, ebe o si, origin, ihe ọ na-amasị ya na ihe na-amasị ya, likes and dislikes, why you like yourself, ihe mere m jiri hụ onwe m n'anya. Aha ga-eji ede edemede a ga-abụ Amanda. Amanda bụ nwanyị. Amanda dị afọ 6. Amanda dị ojii, too ogologo, ma mma ile anya. Amanda bụ nwafọ Imo State, Nigeria. Likes and dislikes Amanda. Ihe na-amasị Amanda bụ ihe nkiri eserese nke ndị bekee kpọrọ cartoon. Ihe nkiri cartoon na-amasị Amanda. Gịnị bụ ihe na-amasị Amanda? Amanda, ihe na-amasị Amanda bụ mmekpa ụmụaka ibe ya nke ndị bekee kpọrọ bullying. Amanda is to be bullied. Mmekpa ụmụaka ibe ya. Gịnị mere Amanda ji hụ onwe ya n'anya? Why do Amanda like herself? N'edemede a, anyị ga-asị ihe mere m ji hụ onwe m n'anya bụ maka na abụ m ezigbo nwa. Chetakwanụ pịa aka na like and share button, gbasaa n'ozi a ka ndị mmadụ mụta. Ọ dị mma. Edemede maka onwe m. Aha m bụ Nwaada Amanda. Agbara m afọ 6. Adị m ojii, too ogologo, ma mma ile anya. Abụ m onye Imo Steeti n'ime Nigeria. Ihe na-amasị m bụ ihe nkiri eserese nke ndị bekee kpọrọ cartoons, mana ihe na-anaghị amasị m bụ mmekpa ụmụaka ebe m nọ. Ihe mere m ji hụ onwe m n'anya bụ maka na abụ m ezigbo nwa. See you then, friends.